ọkụ eji egbu mbe. Isi nke ise. Ewezuga na a na-akpọ nwatakịrị ahụ enyi, onye hụrụ ya ga-ama na ọ bụ enyi n'onwe ya. Ugbu a, enyi dị naanị afọ 4 mgbe ya na nwanne nna ya bidoro biwe. Enyi yiri nna ya nwụrụ anwụ. Nna ya na nwanne nna ya bụ ebu ụzọ yiri onwe ha. Nke a mere enyi ji yie nwanne nna ya obi na be ya. Nke ahụ mekwara nwoke ahụ ji hụ enyi n'anya nke ukwuu. Site n'ụbọchị mbụ enyi bịara ebe a, nwunye nwanne nna ya ahụ kpọrọ ya asị. Ihe kpatara o ji kpọọ ya asị abụghị ihe ọzọ karịa ekworo ụmụ nwanyị. Aha nwanyị ahụ bụ Nneka. Nneka mụtara ụmụ 4, ma ha niile bụ ụmụ nwanyị. Nneka sichi ihe oriri, o kụnye nke ụmụ ya iche, kụnyere enyi nke ya iche. O ji arụrụ ala na-ata enyi ahụhụ. Ụbọchị sọrọ ya, o tinyere ya nnukwu nri, ma ofe ọ ga-ekunyere ya agaghị ezuru ya okpoko nri 2. Ụbọchị ọ chọrọ ikunyere ya ofe, nri ọ ga-etinyere ya agaghị eju ya afọ. Nke ọzọ, enyi atabeghị anụ eji sie ofe dịka ụmụ Nneka si ata. Nke a kpatara na ile ya anya, ahụ na-ajụ ya oyi mgbe ọbụla. Ụmụ Nneka lere nne ha anya, wee jiri enyi na-eme ihe iji akpọkọ ọchị. Ụmụaka ndị ọzọ bi n'ogbe lere ha anya, na-emesi enyi ike, n'ihi na onye ụlọ kee nwanne ya n'abọ, onye ezi ebufuo ya. O nweghị mgbe ọbụla obi na-adị ya mma. Emekatara enyi ihe, ọ gbụọ ahụ, n'ihi na ọ maara na ndụ ya dị ya n'aka. Nke a mere o ji sie ike ka nkume. Nwatakịrị bịara wara ya anya n'efu, ọ dọọ ya aka n'ekwu. Nke ahụ ebere akwa lakwuwe nne ya. Dị naanị otu onye ha abụọ na-adị na mma, bụ otu nwatakịrị a na-akpọ nwoke abịa. Ụmụaka ndị ọzọ na-emesikwa nwoke abịa ike. Nke a kpatara o ji mara na naanị onye nwere ike ichewe ya nche bụ enyi. Ha abụọ wee jikọọ ọnụ na-agba ụmụaka ndị ọzọ ntị.